esodo ekete onye iji na-akpara ọrụ ime ihe a niile kọpụta ihe ekele dịrị gị n'aha Jizọs. Anyị na-ekele gị maka nwanne anyị nwoke nna anyị onye bịara isoro anyị kpee ekpere taa, nna anyị ukwu Okwute ndị Igbo Peter Grigori Obi, ya na nwanne anyị nwoke nwanne anyị Senetọ Victor Ume, onye duru ha n'udo rute n'ala. Ekele dịrị gị n'aha Jizọs. Anyị arịọghị Chineke nye ha ezigbota ndụ, nye ha arụ ike, Chineke nye ha ndụ ogologo, Chineke chekwaa ha n'aha Jizọs. Otu ha bịara ka anyị soro kpee taa, ọ ga-adịrị ha na mma, ọ ga-adịrị ha na mma, ọ ga-adịrị ezinụlọ ha na mma. Ihe ha tinyere n'aka ga-aga nke ọma n'aha Jizọs. Anyị na-arịọsi gị ka Chineke ka ị ga-agụ nke obi anyị, ka nwanne anyị nwoke Okwute ndị Igbo Grigori Peter Obi kọchịa obodo a Naịjirịa n'aha Jizọs. Kọchịa obodo anyị n'aha Jizọs. Ọ bụ ihe na-agụ anyị agụ, ana anyị mara na ọsọsọ gị onye pụrụ ime ya. Ime ya ọ ga-adị obi anyị ụtọ, ime ya ọ ga-adị ndị Igbo ụtọ, ime ya ọ ga-adị Naịjirịa na mma, ime ya ọ ga-adị ụwa niile na mma. Because when the righteous is on the throne, the people will rejoice. We have known him, we have seen his antecedents, and we know he will do well. Chineke mere anyị n'aha Jizọs. Ndị ọzọ niile ndị bịara taa, ndị na-akwado ekpere, na-akwado ife gị nke ọma, Chineke ihe ọbụla ha tinyere n'aka ka ọ gaa nke ọma. Ihe niile a ga-eme bido 2027 mgbe ha na-aga nchekwa ha n'ụzọ, ndụ ha nọ gị n'aka, ma ha n'ụzọ ma ha na-efe efe, ezinụlọ ha ụmụ ha nọ gị n'aka. Anyị na-efekwasị ha ọbara Jizọs. Ekele niile na-asọpụrụ dịrị gị n'ihi na anyị maara na ịzala anyị ekpere a n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ka onye ọbụla tie Okwute ndị Igbo. Thank you. Ozi eziri eluigwe